onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ojii na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kere n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmalite mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmalite mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back ndị oche eri anyị front and back fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ama nkwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmalite mmadụ ọdịnala bụ ụzọ nọọnụ n'oge awa nke eziokwu oge anyị ji adọwa okwu agwa ka ị na-esonyere anyị n'oge awa nke eziokwu share the link. That is the only thing you can give out to your friends, your relatives. That is the only thing you can give out to them that will be of great value to them. N'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Aha mbụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu dị na tempụl. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge agawa nke eziokwu n'ụbọchị taa, isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara oche onye ụwa gị ya na mmụọ na ike niile sochi onye ụwa gị. Rụchaa ntị ma rụchaa ntị nke ọma n'ụbọchị taa. Listen and listen good. Then, before I gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ga-ebido na Septemba 6 ma last ya mkpụrụ ụbọchị 14 good days ọ ga-ebido na 6 kwụsị na 19. Aja anyị na-achụ n'ime temple kwa ụbọchị n'ụbọchị ndị a. Aja mbunye na aja ịpụta ihe aja na-emepe ọnụ ụzọ.
aja esigo n'aka eburu ọtụtụ ndị mmadụ elu echi isonye na aja ma ọ bụ echi isonye na aja ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp, send their 3 prayer request gị, email donation token to the account ka enwe ike debe afọ gị na ndị a ga-achụrụ aja n'isi ha. Achụcha aja gbọsị nchịkọta ya, achụcha aja n'ụtụtụ n'oge ihe egbu wee mesara aka ndị mmadụ erikwazie ma ṅụọ. Nke a bụ ofu. Nke abụọ ihe agbazi bụ ọ bụrụ na ị chọrọ isonye ya, ndị na-esonye bụ na aja amadugo the account a na-ese ndị ego na ya, mana maka onye ọfụ chat ya m na WhatsApp 08057837672. I will call again 08057837672. Ya maka isonye na ya ma aja na-achụ. Echefukwana na mmemme afịa ọrụ oraifite na-ebido na ụbọchị Mọnde bụ 29th, mana the second day ya bụ 30th. O nwere onye ihe ọma mere anyị akpụta efi anyị ga-eji wee celebrate ya bụ mmemme afịa ọrụ. So ebe ọ bụla ị nọ under the influence of my voice, you are invited ka ebe a sonyere anyị wee nwa aṅụrị na ya bụ ụbọchị. Ihe a ga-eri ma aṅụkwa anọkwa, ndị ga-emekwasu ya ga-anọkwa ya. Ebe aṅụ ọgwụ afọ anyị kwadoro akwado. Ọ nwere onye ihe ọma mere o wee sị ka okene mmụọ niile na-apụ apụ n'ụbọchị jibụrụ na tempụl n'ụbọchị anyị ga-ewepụta ụbọchị a wee enyewe onye ekpere wee gọrọ ya ụfọdụ iche iche. Echefuna anyị adịghị ihe ọrụ na soshal midia, ọsọ ya bụ onye a ga-ese ndịrị ya bụ onyonyo na WhatsApp ya only. Then ka abụrụ ya anyị na-agba famili ebe ịgba afọ anyị bụ ha na-akwụ ụgwọ, ịrụ ọrụ mmụọ anyị na-akwụ ụgwọ, mana kanseling anyị bụ free. Nwere ike ịkpọ m na fon book appointment with me ụbọchị ọrụ na-eme for counseling. Ọ na-abụkarị ụbọchị Wednesday and Sundays ka anyị nọ counseling, but they have to call me book appointment ka ịdị sure na ụbọchị a ga-adị less busy attend gị, maka mma like inwe ọtụtụ ndị mmadụ ndị nwere ike ịfụ n'oge ụbọchị ndị a. Anyị abanyezie isiokwu anyị ji wee bịa, ma bifo anyị gaa n'iru, my short admonition is this. As onye ọdịnala Igbo, never you open war front you cannot finish. Don't allow anybody to deceive you. Ọ bụrụ na ngwurube nna gị na-enwere ihe ọkpụtọrọkpụ eji mara ọdịnala na ngwurube nna gị, ma ọ bụ mmụọ dị iche iche eji chekwa ngwuru, ma ọ bụ sacred things, ebe e mere sacred installations, ebe e mere ihe mmụọ dị iche iche dịka obi, ma ọ bụ eji malụ symbol of authority which carries the prayers of your ancestors. Ọfọ ọbụla dị na ngwurube nna gị, please ọ na-enwelu sacred trees dị na ngwurube nna gị. Example, na-enwere ọjị, maọbụ na-enwere akpụ, maọbụ na-enwere ugwu. Please eji m afa Chukwu Okike na-ayọ gị, never you commit any sacrilege against these sacred symbols and objects. Don't start the fight you cannot finish. Don't make yourself an enemy to entities of powers and elemental beings. Maka ndụ gị na ndụ agbụrụ gị yana maka mpịawa azụ. Gee ntị ịghọta. Abụ m onye na-abụ uchi ekuzie m ya n'owuwe anya. Nke mbụ, echefuna na obi ọbụla ewubere na-enwere nkwekọrịta ekwekọrịtara otu ndị ichie wee mee consecration, kpọtụ ha wee mee them install, wee dedicate that obi dịka ebe ezumike na ebe a na-anọ wee na-akpa nkata na-akpa maka ọdịmma nke ngwurube nna gị si n'aka ndị ichie. So whenever you throw spanner to that noble act and decision and that covenant by desecrating holy place,
be ready for war. You cannot finish. Stop opening spiritual warfare. Believe in me, can never win the spirits. If you are not ready, Makaneri from the back. Never you allow those to be. Believe in me, it will not be long. Your ancestors will raise someone from your lineage to cater and take care of that baby. If there is anything like Ofo and they are not interested, please leave that Ofo where they are. Your ancestors will raise somebody more better than you, more capable to take care of your Ofo. I'm a living witness. If now Guruben Nagi, Mungureva go to Rodom because of fertility, Mobune Benwelo, don't tamper to do anything funny. Then Mobo now Guruben Nagi Benwelo secretaries. Don't forget that elemental beings, the entities of powers that is in charge of those trees you are seeing. Makana, what you don't know is really a mystery to you. Their names, they are elves. Those elves here are for the elemental beings and forces of nature that lives in those trees. They are here for good. They are here to bless man. The way human beings they could oxygen, they could oxygen, they could carbon dioxide. The same way, can the trees they could carbon dioxide, they could oxygen. So we need each other for our own welfare. But when you do what you become an intruder, you leave your lane. In law of nature, maintain that there must be lane maintenance. You must maintain your lane. Otherwise, even in earthly laws, in our also, or they have to lay the lane or just say number one. Yeah, number one has been cancelled. You get. So those entities of power say cannot work. We need each other. Madam Weber's reject out on that tree. What you are causing is those elemental beings in a way to go in this area. Except the knowledge man that you we seek to her. Then you have already buy job. You want to go away. You want to give them a salary. We maybe maybe in a salary. We just didn't image by your elements. You will go show down. But because they are spiritual backers. So never you for any reason. Don't allow any offender. When I've been like always the ancestors never did anything wrong. Yes. Now. I want to the ancestors Kegi. Mulkasi wega hizo. Kegi name Kegi one yes, you want any man. We mellow. I told me go some poor email. Put one in my yes, he make a the teacher. So I won't ask you the email now on Nagimel. I want an Nagimel. A man or it would said that of William Alo. But I don't take one alo email I carry go. My 1 hour about I will be a walk. So leave them the way they are. Work on yourself. If things are not moving for you, there's a reason. Leave your ancestors out of this. They never committed any crime. That is my little admonition. Me show why you don't know what it's about. Here need to say, "Makamaka, show you what." And my like and coordinate. It will be the simplest way. Or without confusing you more. I will try to use the simplest method. Also, don't matter when the battle or at the end of the day, they get more confused. This in Bona, also don't matter when so many people. And so many people now could do so many things. Because so many people now could do so many things. Most of them are not even really called ordinary.
some of them na akụzi ada akụzi based on na ha bụ authority ihe gbasara ọdịnala. Some of them belong to otu ụmụnna. Some of them enwere otu ọdịnala Igbo ha nọ ya. Even anabe nna ha marọ ọ bụrụ na onwe ihe mere ha today nwere ike eje ebe nna ha ọ bụrụ na ndị ụka ya gwa ha. If you are practicing ordinana on social media or anywhere and it did not belong to the bono, the ordinana bono amorino, forget it, you are not serious. You are not supposed to be teaching about ordinana. Can I say one Lord Nanibo, Lord if the Ghana State. I now want to make my feel go to ordinana. And I Ogbuefi EZE-ANA Ugochi to special guest, name a special guest. They are not going to see her. And that would day I name me now on the 1st of September. I'm at Chicotia. Now, Quedo oraifite. Ebayana Bamobilo. I Ogbuefi EZE-ANA Ugochi will be there. So, only not anywhere around Anego and they wish to come. Please, you are invited. You don't care by here from. So it belongs to your own ordinana group. Everyone been nine came out KCM number now. As soon as man up for a group. Came out KCM. Stop becoming teacher based on some of the right jobs you are seeing on social media. Some of these right jobs you are seeing for one day copycat. Once after finishing their own lecture, somebody will now go to another platform, give exactly that your lecture, and even to pay homage, even to write, not go about the resource. They will just, some of them will even write copy the Ahmad, instead of giving credit to the person crack in the brain where they write on. Even lecture, I want to know you could see some will go and they digest it and they retalk it again using their own version instead of how you give credit to the person made the research. So bygone, yeah, but then I check one again. You can never be a core on the person. So yeah, entire information on social media. Some of you are legal confused because in a lot of confusion. Every boy is made. How can I only get this? I don't want you to someone associate. So one associate. So who no road. So we can water it how the thing works. Then car will out of. Then the other should call one the album. Because then you will be no one to them mother now who so many tests on money. When you keep get hand channel and have dot. But I tell you, most of them are taste. Some of them are believing so many things. Some of them are not even on what. Some of them don't even believe in so many things. Some of them don't even believe in 50% corn. Instead, they twisted it with what I call so many things, or what I can describe as open God, and so many things. So some of them are not real ordinary people. Now, I'm not going to come back here. But then I check one again about the view of real ordinary person. And with some principles who go straight and mad with more. Now, then I check one show you wage. Show you wage. My name with other forces to show you wage. A lot of people have given that forces many names. Man other than a body, Ikenga Chiki. Maka other than a man with spiritual force to show you wage. No one more the teacher so show you wage. Like I got like water. Chonu wage when they came for your mother's side or for your father's side. My name was spirit, no behind it. Reason bona Chonu waga a physical person. In where they came for the mother's side or for your father's side. You know that?
maka na ndị Igbo na-atụ nso na onye maara nna ya ma ndị gboo. Then enweziri mmụọ so chi gị. Ọ bụrụ na ị chọọ ka ịkụzie ya based on English understanding or ụfọdụ okpukpere understanding, you get yourself confused. Then you can start splitting what is not supposed, what not ought to be split. You will find yourself that you have already started splitting what is not supposed to. This is showing you why. Then whatever mystery you are looking at is represented in Ikenga. Yeah, Ikenga Chigi is not human. Ikenga Chigi is the spiritual force that follows your chi. Then what is Ikenga stand for? Then it might make me say, but just put it the way I put it for you to understand, comprehend it very well. Ikenga is the spirit behind your chi. And that spirit behind your chi and your chi is that like this. You can't separate them. That is separable. So whenever you are feeding your chi, feed your Ikenga chi as one. If not, some people will tell you to feed your chi separate and feed your Ikenga separate. It's like some people telling you to feed your chi separate and feed Onye separate. I Ogbuefi EZE-ANA Ugochi. I feed my chi, Onye, and Ikenga together because they are one. One is separate. So that is it. Now, Abeze na chi yawa, that Ikenga represents spiritual forces, which could be more so chigi. Only give me the blabs. Only give me more the chicha, so chigi. Only mochi have woke. Mana enwere nwaanyị sokwachi ha. Enwere nwaanyị sochi ha, nwee mmụọ sochi ha. Nwee mmụọ sochi ha. Nwekwara ike bụrụ mmiri, nwee ike bụrụ arụsị. Example, mgbe m bidoro ọfụ n'ọdịnala Igbo, chi onye ụwa mụ nwoke a na-egburi oke ọkpa. Mana because na-emesi ala, enwezie mmụọ ndị ọzọ sochi m anwa. Ghọtara ya? Enwezie mmụọ ọzọ sochi ha, chi ha anwa, chi m anwa. Now, ihe na-egbuchi onye ụwa m oke ọbara nnekwu. Ghọtara ya? Nice. Chi bụ ya ọka emegbughị oke ọbara nnekwu. Maka chi m, Ikenga chi na mmụọ ndị sochi mmụọ sochi m. Achọrọ m ka m bido split bie, so that you will not get yourself confused. Like I said, I always make it very simple for you to comprehend. One mistake in the mother name. Onye I basela afa. Basela ya for chop that onye a nwere otu otu ya. Nya bụ otu ahụ nwere. We are now crowd his part, including negative you or but I don't know about for the people for how when the case here now get making it now get the body you. But I don't believe in it for you. This is this. The issue of a boy you are it's about a discussion and we're in the when they believe in the hacker boy you get away boy you. If you won't be your body be over. Or the only can even then I'm good and go on. Mono ever Soliano or Soniana boy you one. Most of them would like to go to your compound. Or you go Gubana. Sunday with the widow. There with the guy. There with the over. There with the this, there with the that. Don't ask me the mystery behind it, because I will not answer you here. My man on Marco because you will not understand, so I will not ask me that. Manamba, how would I say those assembled things? How would I say?
then ewere ya jesie n'ime ite ma ọ tinye n'ime ọkụ si gị na-egbusarị ọbara. But I think it's very wrong. Mgbe ị na-egbusarị ọbara, are you activating that negative in your back? Or what is exactly are you doing? Or you want to start ilekwe adị ka ọgwụ? Ọbụlụkọ mmadụ niile ka Chineke na-anabata ụmụ ụdị ihe dị etu ahụ. But the most important thing is him one man to place solve that problem once and for all. The way of that time, because the present control the future. But because you don't know the power that present holds, that's why he say I see dwelling in the past. The past remain past. Now, as you must be convinced spiritually, and you speak positivity into the equation. That whatever that is negatively you were in the previous earth life, you, Ogbuefi, like let me use myself as Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, oraifite, has nullified it. Whatever that is negative in my previous earth life has been nullified, and I impose them with positivity. With the current thing that is happening in this physical world I'm living in, I hereby declare, announce, and decree goodness of life and greatness. After that, I will seal it with the sacrifice of blood. I will reimpose it, superimpose it, and could be work for TDA. The new order, that is the new order has been established, and the new order stands. What you have done? So I'm not at my car call I boy you. I will go EZE-ANA Ugochi will be the awful or be there. And I know when JJC, when I bend the asset number for you, which I have, and I came back by his very slow, you wrote it. Now they use you as an example to create many people. I then will go new order. I don't need to go to the old order. And there we are stamp the rota. I'm doing very well with that people you. And you too can do more. If you can believe I use my method, which is the simplest method. But again, so you're not saying one onye no obodo oyibo. More than a number of mother. When they cannot award. But then when negative you want engine so. No get of this Lagos. That I just get a body you. On attack, the big get the you wow. Every day, I don't know what the other issue was. No, but no, the way in or no, the way in or in the planet call. What he may what you don't know is really a mystery to you and not to God. I've been here on them, but I will show you one man. And when so many negativity in our cause, on them, what problem. And when he keeps on under the Tiaka, Nihabo, he enabled to and again. We can only surround the native Tiaka and enable to land. In the way, now in a bindu iko, in a bindu folkery, in a bindu along, in an A-sequence. Na-eme abortion na-etinye aka n'ime ihe ndị dị iche iche ana Igbo kpọrọ alụ. Ndị nna anyị ha gwara anyị si anyị wụ ụmụ anyị akpọ na alụ na iwe gara ihe si na ihe agwara ọbụla alụ. Mana ọtụtụ ndị mmadụ bịa ha na-etinye aka n'ihe ya ebutere ha nsogbu n'efuchọ. Sọnshan ọnọdụ dị nsọ. Lo nwere ike iburu alụ n'ụchụ mmekọta imekọtalụ. Why wandering in the wilderness? Maka na otu ndị anyị melụ agbacha egwu ọna n'ugwu have been crowding your part.
a lot of negativity and negative things has crowded their path. And the chicken is so maki otono nampu imekota. Your children were no longer proud of you. Some their children will have already left them. You are just wandering as empty vessel. At that point in time, I won't eat yet another. And then I want to know on other for what. Nobody can watch out for me. On our confusion, then I want to go. Only got a gas on you couldn't go and gas in you couldn't. At that point in time, some of them will be more confused. And at the end of the day, are tired. I keep saying it, and tomorrow some people will still chat me on the same issue I have treated over and over again. I normally give you the simplest method in this one. If you are new in ordinary, don't start looking for who is the Chionyo one by name or not necessary. Old agent I call you 2 hours, dining the area or joining those who cheer more now that if her name and getting a confused more. He need the name of one. City Bagorafa, or money name and Ando or the party on the body shop. Or bar for Baru General. Mano de gana chigi. Mano na chigi. Okulukwalage. Chigo on the sezo. Chigo banana more on an house. Crown de gana chigi. Opagdafa. Oba ye basalo ndi yo wage. Ba basalo abuge. Malo makande merigi. Wa wundo tugi mo wundo obanje. Opagdo na afa. Oba ocheke guruben na mano epe ocho. No to no se abia. Ebe si amagi ibe na mmụọ ọnya bụ ihe niile na mmadụ ahapụ isi gbọọ dike ajụ mmadụ amaghị ọ na-amụ mmadụ amaghị ebe ọ na-eje ọ na-eje ihe amaliri ebe problem gị si na ka onye ahụ adọrọ jere ụlọ ọgwụ izu ọ ga-ebu ụzọ diagnose ya bụ kere ihe bụ the cause of her problem or his problem. Achọpụtazi ewekwu okwu medication. A man a walk medication without a booze or diagnosis or man exactly here. I know here I will self medication. If they are doing the wrong thing. So he give a booze of men abasia from whatever your problem. See, have go halfway one halfway while they have not done lot of things to align with your spiritual forces, all of them. Every no can. Makana washing na man if no good so he give me abasia for Maduguru. Chigawo jetere aka chigawa kedu ihe ọ tụrụ anya n'aka nke ihe chigi na-asọ chigawa okudoro gị o nwere mmụọ na level allegation against you agbacha afa ihe ndị a obido obe one by one ụzọ mee gị ihe mgbọrọ alignment megoro ụzọ na-etiti gị na chigi nwee gwa gị na without even calling ya Chionyo ụwa afa na Chionyo ụwa gị maara ya wee ma sị na nwatakịrị jere akwụkwọ parents ya sị parents na-ebe n'ụlọ akwụkwọ ewee kpaa aha nwa gị tụa nnọkịta Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ewee kpaa aha nwa m kpọọ aha my son so onye bụ na ya gbagota na steeti agụgo ọ bụrụ m nwa ka kpọrọ na akpara afọ nwa m etu a ka ọ dị Chionyo ụwa nwere ya n'ọkọchị Chionyo ụwa onye ọbụla bụ Chionyo ụwa mụnwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite ya gbarata na onye bụ Chionyo ụwa ka nchọrọ ya n'ụlọ ọ gbarata maka na ọ maara onwe ya mana mgbe ọ nwere iji akpọ onye ọzọ afa mmụọ nwere law and order and principle ọ ji iji akpọ onye ọzọ afa mmụọ the real person will stay behind beside the person will stay behind because of na ịkpọga afa mana ọ bụrụ isi onye wuchi onye ụwa ọ na-azọ onye ọbụla wuchi onye ụwa ogburocha kwubi okwu chidi ọfọ the real person will come and what the real person bịa nwere oke emega alignment between you and Chionyo ụwa ịfụ na Chionyo ụwa a na-eso adịsị gị bọsị ị ga-agbazi afa chi gị a na-awa afa gị ọ dị very clear maka na Chionyo ụwa gị nọ nso mana mgbe Chionyo ụwa gị gbakọdoro gị azụ jewe ka fachan ị na-agba afa Chionyo ụwa gị ọ na-ada ịfụkwa mana nkụchakwa ihe akụ echikwa ụfọdụ ndị mmadụ abịa
ị ga-amụ n'obi is nothing. Ikwubere okwu ọfọ emebiri na nkwurube nna gị, ikwubere okwu ọchụ na ọtọ na alụ dị n'ụzọ gị, ihe ị na-ekwu okwu gị gbata onye mmadụ n'ụwa, ịmata afọ onye jụta nkịsị nkịtị ga-eji agbara emegide onye afọ nwere ụfọdụ na-eme. Enwere ike na ozi ndị na-agba afọ onye ụwa, onye na-agba onye asịa na onye, onye na-agba onye asịa na onye, onye na-agba onye asịa na-waste time and resources, and not waste time. At the end of the day, or the tired, and at the end of the day, or decide ya ka ezu ike. By then, onwere ihe ojeta mana ọ use this method emego alignment feed echi onye ụwa gị nke atakpọ onye ọbụla then bidogoro mewe alignment with all your forces. Nke bụ eziokwu na ibidogoro mewe alignment, onwe ndị na-awa ha nọ n'ime alignment ya nwa onye wuchi ha apịapụta ha kpọọ ha afọ sị ya na ya wụ nna nna mụtara nna gị na onye awụchi onye ụwa gị. If you don't say about the stress, yes, onye ndị ahụ kwesịrị ịma mmadụ chi onye ụwa gị fidie chi gị fidie fọsụsụ so chi gị kpọọ chi onye ụwa gị na mmụọ onye na-ebikọ ha gbadata ha bịa soro gị esoro ụwa imesịa ya etu a ifụwa chenjis. Enwere ike nsogbu onye na-agbagharị ihe taskịta ihe niile bụrụ ọgbacha agba ụlọ otu n'ụzọ ụmụ alụ agbụcha agha alụ ma ụsa ahụ mechaa ya fidie chi onye ụwa gị ihe ọmebiri mere nwabewazie nwekwara gbasị ọrụ ndị ọzọ. Nwa ajụjụ na nkụzi a ma ọ bụ na o nwere ihe ọbụla na-agbagwoju anyị n'ọdịnala Igbo ịchọ ka nyere gị aka, send them a message on WhatsApp 08057837672. I call again 0805-7837-672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Send them a message. I answer my call myself and my messages myself. Now I speak positivity into my children all over the world, my fans, friends of the temple, and dying a lot more than teaching. As in Mezu, I'm aware by their distance, I'm aware by there. I declare positivity into your lives. Let there be depression, let there be breakthrough, let there be upliftment, let there be favor, let there be moral. He who will do more I declare success, favor, upliftment, breakthrough, and miracle. Now, I have to go to the again, God, the one echi, no gawa, echi na biaga, udo bidre. Now, the nature be that to side and the other. Well, EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje mmadụ ọdịnala ya dị gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite. God did it. By a little gawa, Balan,